anyị ga-amụ aha anụmanụ n'olu Igbo. Hello friends, we're going to learn animal names in Igbo. Animals, anụmanụ, anụmanụ. Dog, nkịta, nkịta, nkịta. Cat, busu, busu, busu. Elephant, enyi, enyi, enyi. Lion, ọdụm, ọdụm, ọdụm. Cow, efi, efi, efi. Pig, ezi, ezi, ezi. Tiger, agụ, agụ, agụ. Goat, ewu, ewu, ewu. Bird, nnụnụ, nnụnụ, nnụnụ. Sheep, atụrụ, atụrụ, atụrụ. Grasshopper, ụkpana, ụkpana, ụkpana. Hippopotamus, enyi mmiri, enyi mmiri, enyi mmiri. Agụ iyi, alligator, agụ iyi, agụ iyi. Fish, azụ, azụ, azụ. Chicken, ọkụkọ, ọkụkọ, ọkụkọ. Horse, ịnyịnya, ịnyịnya, ịnyịnya. Duck, ọbọgwụ, ọbọgwụ, ọbọgwụ. Monkey, enwe, enwe, enwe. Daalụ na ụmụaka. Kịta anyị agụgharịa. Nkịta, busu, enyi, ọdụm, efi, ezi, agụ, ewu, nnụnụ, atụrụ, ụkpana, enyi mmiri, agụ iyi, azụ, ọkụkọ, ịnyịnya, ọbọgwụ, enwe. Unu agbalịala. Ngwanụ ka anyị gụọ ya ọsịsọ. Nkịta, pusu, enyi, ọdụm, efi, ezi, agụ, ewu, nnụnụ, atụrụ, ụkpana, enyi mmiri, agụ iyi, azụ, ọkụkọ, ịnyịnya, ọbọgwụ, enwe. Daalụ na ụmụaka. Ngwanụ ka emesịa.